ọ masịrị gị dubata anyị n'obi gị bịa fee gị ofe n'ụbọchị nsọ nke a. Anyị narị ebube gị n'ofufe a niile, ka na nchịkọ otuto dere gị ngọzi wee bụrụ nke anyị site na Kraịst bụ onye nwe anyị. Abụ 233 233. anyị ga na-aga n'iru n'ụtụtụ a n'ime ofe nrọ anyị site n'ile anya n'akwụkwọ Liturgy Chọọchị nke Naịjirịa. Biko lee anya na mpeji nke 4 ma peji 4. Biko lee anya ebe o dere ma ọ bụ na Krismas. A mụrụ nye anyị Kraịst onye nwe anyị, mmadụ niile biko ka anyị kwugharịa ya. A mụrụ nye anyị Kraịst onye nwe anyị, ya biko lee anya na mpịaji nke 5 kọlet maka ịdị ọcha nke obi. Ka mmadụ niile sị onye maara ọchịchọ niile, onye na-adịghị etinye ọnụ ọbụla n'anya gị, sacha echiche nke obi anyị site n'iku ume nke mmụọ nsọ gị, ka anyị wee hụ gị n'anya nke ọma, wee bulie aha nsọ gị ka o si kwesị, site na Kraịst bụ onye nwe anyị. Amen. Otuto dịrị Chineke n'ebe kasị elu, mmadụ niile. Otuto dịrị Chineke n'ebe kasị elu, udo dịkwa n'ime ụwa. Onye nwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke bụ nna nke bụ ihe niile, anyị na-asọpụrụ gị, anyị na-enye gị ekele, anyị na-etolu ihe mgbe gị
onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa, meere anyị ebere, ị na-anọdụ n'aka nri gị nara ekpere anyị, n'ihi na naanị gị bụ onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, tinyere mmụọ nsọ n'otuto nke Chineke bụ nna. Amen. Biko lee anya na mpịaji nke 8 maọbụ peji 8. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Izrel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa n'uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a, ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Bugolo anya na mpịaji nke 10 maọbụ peji 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne, na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst, ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitara anyị ọnụ anyị n'eluigwe, ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe niile Chineke nyere anyị n'iwu, ka anyị ma mmadụ niile na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ gba ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ihe niile, nna anyị nke eluigwe, anyị emehiewo megide gị na mmadụ ibe anyị, n'ime echiche na okwu na omume, site na nleda anya anyị na adịghị ike nke anụ arụ anyị, site na njọ anyị kpachapụrụ anya mee. Anyị ejeghị ije ka o si wee kwesị, dịka ọchịchọ nke Kraịst. Anyị kpọpụrụ aha nke Kraịst, ma anyị esi ihe ọjọọ wezuga onwe anyị. Ọ na-ewute anyị n'ezie. Anyị ewere obi anyị niile chegharịa na mmehie niile anyị, n'ihi ọbara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara ihe niile nke gara aga, kwekwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụụ, ka otuto wee dịrị aha gị. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị na-echegharị n'ezie, ka o merụ unu ebere, ka ọ gbaghara unu, azọpụta n'aka mmehie unu niile, ka onye unu ike gbakwa ime n'ezi ihe niile, ka otu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu. Sọnde nke 3 ka Epifani gara. Kọlet nke dịrị ụbọchị taa, ọ nọ na mpempe akwa ebiri ebi. Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, were ebere lekwasị adịghị ike anyị anya, setịpụ aka nri gaa n'ime ize ndụ anyị na mkpa anyị niile, inyere anyị aka na ịlụrụ anyị ọgụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko bilie ka anyị nụ ihe mmụta nke mbụ. Ihe mmụta nke mbụ ga-esi na akwụkwọ Jona, isi nke 3, malite na amaokwu nke mbụ. Our first reading is taken from the book of Jonah, chapter 3, starting from verse 1. Okwu Chineke wee rue Jona ntị nke ugbo abụọ, sị, bilie, jeruo Nineve, bụ obodo ukwu ahụ, kpọsara ya mkpọsa ahụ nke mụ onwe m na-agwa gị. Jona wee bilie jeruo Ninive dịka okwu Jehova si dị. Ma Ninive bụ obodo dị ukwuu rie nne, ije nke ụbọchị 3. Jona wee malite ịba n'obodo nke otu ụbọchị. O wee kpọsaa, sị,
Ọ fọdụrụ ọgụ ụbọchị abụọ, e wee kwatue Nineva. Ndị Nineva wee kwere na Chineke. Ha wee kpọsaa obubu ọnụ, yiri akwa mkpe, site n'onye ukwu wee rue n'onye nta. Verse 10. Chineke wee hụ ọlụ niile ha, na ha siri n'ụzọ ọjọọ ha chegharịa. Chineke wee chegharịa uche banyere ihe ọjọọ ahụ ka o kwuru sị na ọ ga-eme, meghịkwa ya. Nke a bụ ihe mmụta nke mbụ. Ekele dịrị Chineke. Ugbu a anyị ga-anụrụ ihe mmụta nke abụọ. Second reading. Our second lesson is taken from Paul's second letter to the Corinthians, chapter 7, verses 29 through 31. For this I say, brethren, the time is short. Remaineth that both they have wives, as though they have none, and those that weep, as though they wept not, and those that rejoice, as though they rejoice not, and they that buy, as though they possess not, and they that use this world as not abusing it. For the fashion of this world passes away. The word of the Lord. Thanks be to God. Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịga ozi ọma na ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 201, hymn number 201. Verse 3. Edere oziọma dị nsọ, oziọma Jizọs Kraịst dịka Mark onye ozi dere ya, isi nke mbụ. Mark chapter 1, beginning from verse 14. Mgbe a rịọrasịrị Jọn nye, Jizọs bịara Galili na-ekwusa oziọma Chineke, sị, oge ezuwo, alaeze Chineke dịkwa nso, chegharịanụ, kwekwaanụ n'oziọma.
ọ na-aga n'ụzọ oke osimiri Galili, o wee hụ Simon na Andrew nwanne Simon ka ha na-ewunye ugbu n'oke osimiri n'ihi na ha bụ ndị ọkụ azụ. Jizọs wee sị ha, bịanụ so m ga-emekwa ka unu bụrụ ndị ọkụ dị na-akụta mmadụ. Ngwa ngwa ha wee rapụ ihe na ha ji egbu azụ soo ya. Ọ gara n'iru nke nta, o wee hụ James nwa Zebedi na Jọn nwanne ya ndị nọkwa n'ụgbọ na-ekezi ihe ha ji egbu azụ. Ngwa ngwa o wee kpọọ ha. Ha wee rapụ nna ha Zebedi n'ụgbọ ya na ndị ọla egoro ego. Ha ji so ya n'azụ. Ozi ọma nke Kraịst. Ka ihulata isi n'ekpere. Ka m nọgide n'ime Jizọs, ka m matakwa na ọ bụ ya nwe m, ka m tụkwasị obi m na ya, wepụ ihere n'obi abụọ. Ka m nọgide n'ime Jizọs, ka m matakwa ọ bụ ya nwe, ka m tụkwasị obi na ya, wepụ ihere n'obi abụọ. Onye nwe anyị na-ekele gị n'ihi na site n'ebighị ebi ruo n'ebighị ebi ị dịghị agbanwe. Gị na-eme ihe gị otu o si wee masị gị. Anyị abịa o Jehova wee na-arịọ mmụọ nsọ gị nke bụ onye nkụzi ọma ahụ ka o zie anyị ozi ahụ nke izubere anyị. Onye nwe anyị dụrụ anyị nye onwe gị, wepụrụ anyị obi abụọ, ma kwee ka site n'okwu gị onye nwe anyị ka e nwee ntụte, ka o nwee mwuli elu, ka e nwee ọṅụ nke ije ozi karịsịa onye nwe anyị, ka e nwee ihe eji agba ama na naanị gị bụ Chineke n'ime anyị. Kwee ka okwu niile nke ọnụ m na ịtụgharị uche niile nke obi anyị ka ọ bụrụ ihe ga-anara nke ọma, baa n'aha Chineke Nna, Chineke Ọkpara na Chineke Mmụọ Nsọ. Amen. Praise the Lord. Hallelujah. Amen. For those of us that just came back from Nigeria, we're saying Happy New Year and welcome in Jesus' name. Amen. We thank God for His mercy. We thank God for journey mercies. We thank God for protections. Nle anya n'iru m, nle anya n'azụ m, nwere onye na-ekwu eziokwu, aga m ahụ ihe ga-eme ka nja Chineke gịnị mma. So snow emeela anyị ncha kemgbe abalị ole akwa ya, onye ọbụla dọji anụ ụlọ. Mana to the glory of God, eze taa Sunday, anwụ ejishi ụtụtụ, ama m ile na windo mgbe itetere n'ụtụtụ, anwụ eji ike pụpụta igosi na Chineke anyị ọ chụrụ otuto anyị. Amen. To Him be all the glory forever in Jesus' name. Amen. Come back to God. This is your chance. Come back to God. This is your chance. Jonah chapter 3 from verse 1 to 5.
okwu Jehova wee ruo Jona ntị nke ugbo abụọ sị, bilie jere Ninive bụ obodo ukwu ahụ, ụsara ya mkpụsa ahụ nke mụ onwe m na-agwa gị. Jona wee bilie jere Ninive dịka okwu Jehova si dị, ma Ninive bụ obodo dị ukwuu rinne, ije nke ụbọchị 3. Jona wee malite ịba n'obodo, ije nke ụbọchị 3, o wee kpọsaa sị, ọ fọdụrụ ọgụ ụbọchị 2 wee kwatue Ninive. Ndị Ninive wee kwere n'okwu Chineke, ha wee kpụsa obubu ọnụ, yiri akwa mkpe site n'onye ukwu wee ruo n'onye nta. Amen? Come back to God. This is your chance. Jona bụ otu onye anyị niile maara nke ọma dịka onye ozi. Ihe dị iche mere na ndụ Jona bụ na Jona bụ onye isi ike. Ma enwe abụ anyị na-abụ na-asị, ị pụghị izonarị ya Chineke, ị gaghị agbanahụ Chineke. Onye Chineke kpọrọ, ọ ka mma na ịzara karịa na ị mere isi ike. Jona n'echiche nke mmadụ, n'ihe anya na-ahụ n'ụjọ na egwu, ya sị, m ga-emenwu ihe a, ya wee chụọ otu ọ ga-esi wee disappoint onwe ya, wee otu ọ ga-esi wee zinaha n'ihu Chineke, dịka Adam zoro n'ihu Chineke. Mana mmadụ apụghị izo n'ihu Chineke. Amen? Mgbe Jona zoro gba ọsọ, akwụkwọ nsọ gbara ama na nwoke dimkpa ibe m azụ na mmiri eji emere igide a na-eri eri, azụ eji emere nri. Jonah became food for the fish. But God is a faithful God. He's a merciful God. He still showed Jonah mercy and brought Jonah to the signboards, welcome to Nineveh. Then the fish command, vomit this man. Ya vomit here. Jonah mepanya who's welcome to what? Nineveh. So he couldn't run away from Nineveh. This is your chance. God is calling us for an important assignment. God can continue to use different forms and means to bring us to himself. In Ezekiel chapter 18 verse 27, the Bible recorded, mgbe onye na-emebi iwu si na mmebi iwu nke o meworo chigharịa mee ihe ekpere n'ikpe na ezi omume, ya onwe ya ga-eme ka mkpụrụ obi ya wee dị ndụ. Ya na ile anya, anyị ga-echeta na Chineke n'ọgbọ dị iche iche na n'oge dị iche iche na-eji mmadụ ekwara ngwa ọlụ. In Genesis chapter 3, the first man and the first woman, Adam and Eve, they disappointed God. They disappointed God, but God gave them a second chance. Even when their son, Cain, killed their brother Abel, God did not stop there. God said to give Adam another son called Seth to make sure that the second chance was not misused. Then the story of Moses. We know Moses was a murderer. He murdered a man. You may ask why. He was party to killing somebody in order to save his own tribe, his own people. But in Exodus chapter 3, God commissioned Moses. God met him in the burning bush, telling Moses, abịala nso, yipụ ihe n'ọkwụ, n'ihi na ebe iguzo bụ gịnị? Ala nsọ. Elijah, the prophet, many people want to be like Elijah. Many people want to be like Prophet Elijah. But the Bible recorded that Elijah complained against God. He wanted to quit from his job, from his calling, from the assignment given to him, because of what? He was fearing the woman called Jezebel. At a point, he said that all the prophets in Israel, they have died. They are looking for me, and I'm the only person remaining. Very soon they will catch me, just like in Nigeria. When they catch me, I will not be seen again. He wanted to run away from God. The Bible recorded in 1 Kings chapter 19, verse 1. I would like us to read 1 Kings chapter 19, verse 15. 1 Kings chapter 19. Elijah trying to run away from God, complaining because of what is before him. Because of his human nature, he was fearing, but God
appeared again. God reappeared to Elijah the second time. In 1 Kings chapter 19, verse 15 says, Jehova wee sị ya, jee, laghachi n'ụzọ gị ruo ọzara Damascus, na mgbe ị bịara, ị ga-ete Hazael mmanụ ịbụ eze Syria. Look at the omission. Assuming Elijah succeeded in running away from Damascus, who would have done the assignment of anointing the king of Syria, Hazael? Because God gives us second chance to fulfill his desire, his plan for us. He said to call back this prophet and told him not to fear, but go back so that you'll be able to accomplish the assignment of anointing the king and the new king of Syria, Hazael. In the days of Peter, in the New Testament, the Bible recorded in Matthew chapter 26, verse 69, and again in Mark chapter 14, verse 66 to 72, that Peter, because of the little girl asking him question, Peter was trying to say something funny. I don't know him. I'm not part of the ministry. I'm not with Jesus Christ. But when Peter saw the cock crying, Peter realized what the master told him before now. He denied Jesus Christ. At the point everybody was just crying, he said to save his life. But what happened? What a betrayal. But upon that, Jesus coming back called Peter again. Peter, your name will not be Peter, but your name will be Petros, Okute. I have given you the key. Amen? Amen. Second chance. Jesus welcomed Peter again. That if you look at Acts of the Apostles chapter 2, verse 14, the Bible recorded when the apostles gathered on the day of Pentecost, they gathered and Peter mounted the pulpit. As Peter was preaching, the Holy Ghost came down, and the power like tongue of fire rested on each and every member or every person gathered at that crusade ground. And then Peter was speaking in power, and the people were asking, is this man not the uneducated Jews? Are they not just the fishermen, those following Jesus Christ? And Peter was bold to tell them, this is the power, this is the promise, this is the authority promised to us by that man rejected. He said on the last day we have power to speak Mendes, Cappadocia, Phrygia, Egypt. The whole languages, look at that from verse 14 to 16. Peter was filled with power to speak because of the second chance. Hallelujah. John Mark, a very young disciple, the Bible recorded in Acts chapter 12 that John Mark followed Paul in his mission. Unfortunately, John Mark, when he was told, let us go over to Phrygia and Pamphylia, John Mark was not able. He was fearing. Like today, some people do not come to church because of the snow. They were fearing the snow. So John Mark could not follow to Pamphylia. But then the Bible recorded, in as much as he disappointed, God gave him the second chance. It was John Mark that wrote the book of Mark, the second gospel in the Bible. He got that opportunity to write the gospel. So Jonah, the young man we are discussing today, was the only prophet, the Bible records, the only prophet commissioned and sent by God to preach repentance in a foreign land. In a foreign land. Uncertainty, the land he does not know anything about. Maybe that was why he was fearing. He refused to go to Nineveh, but by fire and by force. Let me not use that word, but by grace. Amen? Amen. He saw himself in Nineveh. People of God, what is the assignment given to you? God said, get up and go to Nineveh. And Jonah got up and ran away towards Tarshish, away from the presence of God. Can you run away from God? What is your own call? The theme says, come back to God. This is your chance. I don't know where you are in your family setting. I don't know the position the Lord has given to you. As a mother, as a father, as a son, as a daughter.
in that meeting or association where you belong, I don't know the assignment the Lord has given to you. Ndị Igbo na-ekwu okwu na oki a na-anọ n'ụlọ ewu amụọ n'ọbụ. But today, ndị oki na-amarazi amara ewu imemege ha ga-li ya n'ọbụ ka ọ nọ n'ọbụ wee mmụọ. Because they are not okay again. Am I communicating? People of God, come back to God. What is that thing that you are holding that is not pleasing to God? Why are you shying away from that assignment the Lord has given to you? God is expecting something from you. The Bible recorded 40 days in Nineveh. Jonah told the people, in the next 40 days, there will be overthrown. There will be problems. There will be challenges. Remember, 40 days is significant in the history of the church. Jesus fasted for 40 days. After resurrection, Jesus stayed for 40 days. After resurrection, Jesus stayed for 40 days before ascension. And the Bible recorded that 40 days, the people of Nineveh, they are going to see something. Because of that, they declared fasting. Amen? They declared fasting, they declared prayers from old to young, both rich and poor. All of them committed themselves in prayers, which means prayer is the key that unlocks every door. Amen? This is 2024. I want to encourage us. Whatever the situation may be, remember the key. And the key is prayer. Seek ye first the kingdom of God. And the Bible recorded other things the Lord, by his mercy and grace, shall be added unto you. In Jonah chapter 3, verse 5, the Bible said the people believed and repented. They proclaimed this fast, both great and small. They put on sackcloth, showing total surrender. Total surrender, believing that the Lord will do it. People of God, stop seeing opposition. Open your eyes and see positive. Stop fearing because of the hills. Look beyond and see the solution. The solution is Jesus Christ. And he is the solution specialist. If you see Jesus in your condition, believe you me, people will be asking, Gineka mada juena angaba. Yena angabagi because you have Jesus Christ, the solution specialist. Amen? Amen. People of God, in the book of Ezra, chapter 8, verse 3, Nehemiah, we know Nehemiah very well as a great revivalist, then as a prophet. Then Nehemiah, for 6 hours, spoke to the people. And when he was speaking, the people started to weep because he was telling them the naked truth. They realized themselves, they believed the message, they started to weep, looking up to God for another chance. God is calling us 2024, that there is another chance. Ezra and Nehemiah instructed the people of Israel to repent and turn to God, to honor God in holiness, and again, to share God's blessings with their neighbors. If you look at chapter 8, verse 9 to 11, to share a blessing with your neighbor. Today, people of God, God is calling your attention. Allow Christ to be reborn in your life. Allow Christ to reign in your family. Allow Christ to reign in your environment. In Jonah chapter 3, verse 10, the Bible recorded, the people, God saw their actions, and God forgave and withheld the judgment. God can forgive every sin. Don't condemn yourself. It is not yet late. Amen? Amen. No matter what evil you have done, no matter how far you have gone, turn back. And God is saying, come back. This is your chance. Faith. In 1 Peter chapter 5, verse 9, the Bible recorded, faith brings courage. Faith brings power. Faith brings resistance.
to Satan. Have faith. Because in John chapter 5, verse 14, the Bible recorded that faith is victory. If you have faith, you have victory. But if you don't have faith, you are in trouble. May God grant us that faith to be faithful in Jesus' name. Amen. The promise of God is that I will not abandon you until I finish. So Jonah was not abandoned. Adam and Eve were not abandoned. Peter was not abandoned. Even John Mark was not abandoned. And God is telling you he will not abandon you. This is a year of fulfillment. The Lord will take you to an expected end. You must achieve that the Lord has planned for you. Nothing will be a hindrance to it. God will give you the power, the courage to be excellent. And at last, God will take the glory. In Jesus' mighty name, amen. Let us pray. Lord Jesus, we thank you because you are the solution specialist. You are the unchangeable changer. Change our lives, change our thoughts, change everything in us that is not bringing glory to you. Use us, O Lord, mightily, so that people will hear, people will know that you are the same God forever and ever. Glorify yourself in us. Site na Jesus Christ, bụ Onyenwe anyị. Amen. Please, may we rise and pick up the white liturgy book and turn to page number 12. The English is on the right-hand side and the Igbo is on the left-hand side. Ukwenke na isi aka kwesi okwu anyị ike n'ime Chineke. Ka mmadụ niile sị, anyị kwere n'otu Chineke nke pụrụ ime ihe niile, onye kere igwe n'ụwa, ihe niile nke anyị na-ahụ ma nke anyị na-adịghị ahụ. Anyị kwere n'otu Onyenwe anyị Jizọs Kraịst, naanị otu Ọkpara Chineke, onye na-anọpụta tupu ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara n'ihe, ezi Chineke nke pụtara n'ezi Chineke, onye amụtara na ekeghị eke, onye ya na nna ya bụ otu ụdị, onye sitere n'aka ya wee kee ihe niile, ihe anyị bụ mmadụ na n'ihi nzọpụta anyị. O si n'eluigwe rịdata site n'ike nke mmụọ nsọ, o riri anụ arụ mmadụ, nwa agbọghọ na-amaghị nwoke bụ Meri, wee mee ya mmadụ n'ihe anyị, akpọgidere ya n'obe n'ụbọchị Pọntiọs Paịlet. Ọ hụrụ ahụhụ, elie ya. N'ụbọchị nke atọ, o si n'ọnwụ bilie ọzọ, dịka akwụkwọ nsọ si kwuo, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọdụ n'aka nri nke Nna. Ọ ga-abịakwa ọzọ n'otuto ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Alaeze ya dịrị ọhụrụ. Anyị kwere na mmụọ nsọ, onye nwe anyị na ndị na-enye ndụ, onye si na nna na ọkpara pụta, onye a na-ekpere na-etokwa ya na nna na ọkpara. O kwuru okwu site n'ọnụ ndị amụma. Anyị kwere n'otu Katọlik na Apọstọlik Chọọchị dị nsọ. Anyị kwere n'otu baptizim n'ihi mgbaghara mmehie. Anyị na-ele anya mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ nke ụwa agaghị abịa. Amen. Onye nwe anyị nọnyere unu. Biko ka anyị gbaa onye ikpere na ekpere Chineke. Let us pray for the universal church, all the nations of the world and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need, who are suffering, and for the departed. We are reminded in prayer that we are part of a larger fellowship, the church, the body of Christ. Father, we pray for the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world, and especially our own church,
All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as a beacon of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Mary Ann, the bishop of the Episcopal Diocese of Washington, and the clergy, especially Clinton, our priest in charge, and our visiting priest in charge. And all who minister in your name, keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. Lord, in your mercy. We pray for this congregation of All Saints Igbo Anglican Church, for those who are present and for those who are absent, and for those of us worshiping with us online, that we may be delivered from hardness of heart, love one another as Christ loved us, and show forth your glory in all that we do. Lord, in your mercy. Let us pray for the peace of the world, that a spirit of respect and forbearance may grow among nations and its peoples. For those in positions of authority, especially the presidents of the United States of America and Nigeria, and all others in positions of public trust all over the world, that they may serve justice and promote the dignity and freedom of every person. Lord, in your mercy. Let us pray especially for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants who celebrate their birthdays this week. Ihama Anamaribe, Ijama Igwem, Favor Walu, Michael Walu, Samuel Owahemu Jr., Uchenna Hagotu, Ijama Igwem, Christian Okafor, and Cletus Dike. Grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. Let us pray for those celebrating their marriage anniversaries this week. We pray for Dr. Kalechi and Nia Igwem, who celebrate their marriage anniversary this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, and that their home may be a haven of blessing and peace. Lord, in your mercy. Let us pray for those who are sick. Comfort and heal all those who suffer in mind, body, or spirit, especially Georgina Wadigo, Charles Wadigo, Ngozi Okezie, Adeline Anamalechi, Georgina Wogu, Jesse Wosu, Christopher Wachuku, Donald Wosu, Kingsley Obonibe, Kate Oliibo, Joyce Ukwani, Magnus Chimezium, Christian Wankwo, Comfort Ewejire, Chinyere Anyawu, Chidimma Wosu Schaefer, Rebecca Owobiko, Chinoyorem Ejike, Angelina Okere, Dike Mezi, Bibian Ezejiafor, Leo Anendu, Christy Ibezem, Lionel Walton, Uloma Wogu, Georgina Gwim, Chama Okeke, and Chigozie Owandu. Please add the names of those you may know or remember. Give them courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy. Let us pray for those who have died in the faith of Christ. We pray especially for Mrs. Regina Golden Joku, Joseph Wamara, Mrs. Justina Reggie Udihiri, Mrs. Love and Jamanzi, and Mrs. Jessie Ihoma. We commend to your mercy the families of all who have died in the faith of Christ, that your will for them may be fulfilled, and that we may share with all your saints in your eternal kingdom. Lord, in your mercy. Hear our prayers for those who travel. O God, our Heavenly Father, whose glory fills the whole creation, whose presence we find wherever we go. Preserve those who have traveled or will travel, and those members, especially of our congregation. Surround them with your loving care,
Protect them from every danger and bring them in safety to their journey's end. God, in your mercy, as our faces are different, so are our individual need. The Lord's supply of our needs is often dependent upon our asking. There are many needs not met in our lives for the simple reason that we do not pray. No matter how challenging they are, it is only as we ask that we receive. And time again, we do not receive for the simple reason that we do not ask. Let us bring our needs to the throne of grace, where the Lord would delight to hear and answer our prayers. The Lord encourages us to pray for our daily needs. He is anxious that we should prove his sufficiency and gain his help in every situation of our need. Our God is a liberal, bountiful God, as he guarantees to meet our needs and not our wants. He always gives more than we need and always gives what is best for us. Let us therefore come humbly before him with our needs to trust him to meet our needs. Lord, in your mercy, Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, that when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayers in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. Amen. Kraịst bụ udo nke anyị. Ụmụ nwoke anyị na Chineke dị n'udo n'otu arụ ahụ site n'obe ya. Anyị na-ezukọ n'aha ya na-ekere eke nke udo. Mmadụ na-ekwuru ọtọ. Udo nke Onyenwe anyị dị unu mgbe niile. Ka anyị keta n'ibe anyị ekele nke udo. Please now we invite the senior warden to come and give us the announcements for the week. Good morning. Mama, everyone. Happy New Year. Good to see all of you. Do we have any visitors with us? I'm just putting it out there. On this cold day, any visitors, any new people who decided to brave the tundra to come out to join us today? Wonderful. I know many of us are joining online. We bring good tidings and greetings from the priest who is still at home, Venerable Esono, and of course our worship coordinator and many others. We pray that their time at home is peaceful and joyful, and they'll be joining us in good time. Amen. A couple of announcements. So the Friday prayer meeting and Bible study will resume on the first Friday of next month, which is February 2nd. It will be in person at the church at 7
p.m., usually from 7 p.m. to 9 p.m. So starting next month, the first Friday, the Friday meeting and Bible study will resume. Also, there's a schedule for the acolytes that has been made up. Acolytes are asked to pick up a copy of the schedule. It will also be sent to them electronically. For those who are here, please pick up your acolyte schedule so you know when you're scheduled to acolyte. At least this is for the next 2 months, so until the beginning of March. Also, again, a reminder that we are, so you've said it before, we are continuing to collect pledges for 2024. So if you have not already done so, please do so. I remind the financial team to repost the link. Folks who do it through Realm, most of us do it through Realm. So if you need paper copies, ushers have paper copies for pledging. So please, if you haven't already pledged, please do so. All praise be to God. Ugbu a anyị ga-anaka ihe onyinye anyị kwado onwe anyị maka ori nsọ site n'ịbụ abụ 148, hymn number 148. Thank you.
nọnyere unu. Bulite n'obi unu. Ka anyị onye anyị Chineke kelee. O ziri ezi n'ezi, ọ bụkwa ụlọ anyị na ọnwa anyị nye gị ekele n'otuto na ekele mgbe niile n'ebe niile nna dị nsọ eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe nke dị ndụ ebighị ebi site na Jizọs Kraịst na n'otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ dị ndụ, isite n'aka ya ka ihe niile na mbụ mekwa anyị n'oyi nke gị, isi n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe mere ka a mụọ ya n'ụdịrị mmadụ, wee mekwa ka ọ nwụọ n'elu obe, imere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu, ọnụ n'aka nri n'ebe kachasị elu, isi n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ya mere, anyị na ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi n'usi nke eluigwe na-ekwusa aha okwu gị dị ebube, na-eche gị mgbe niile, na-asị: nara otuto anyị na nke eluigwe site n'ọkpara gị Jizọs Kraịst, bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-esi iji okwu ya na-edebekwa ihe nke onye n'iwu, wee ka site n'ike nke mmụọ nsọ gị ka ihe onyinye achịcha na mmanya vaịn ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie, onye nara acha n'otu abalị ahụ ka nri aka ndị iri ya wenye gị ekele. Onyewa ya nye ndị na-eso ụzọ ya sị na na-anụrịkwa, nke a bụ arụ m ka anyị n'ihi unu, na-emenụ nke a unu wee na-echeta m. Barịsinye anya soro n'akwa iko n'otu aka ahụ, si onye na-enwe n'ime nke a ka bụ ọbara nke ọgba ndụ ọhụụ, ka na-awụsị na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie, na-emenụ nke a mgbe ọlụrụ ga-aṅụ ya unu wee na-echeta m. Ya mere, anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Ya mere, na nke eluigwe, anyị na-echeta Jojo onwe ya chụọ na n'otu mgbe n'elu obe, na-ekwusakwa mbilite n'onwe ya dị ike na arụgo n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ na ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu aja ahụ zuru oke, na site n'aka ya bụ nnukwu onye isi nchụaja anyị, aja ekele na otuto anyị nke a mgbe anyị na-eri na-akwụnye onye ndị a dị nsọ n'iru ebe nsọ gị, bụ nwa ya ọhụụ site n'ike nke mmụọ gị. Kunye n'ime anyị mmụọ ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime arụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị, site na ya na nnọnyere ya na n'ime na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile guzo n'iru gị na n'ụwa na eluigwe na-akpụ isi ala nye gị, Nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Page 29. Anyị na-anyawa achịcha nke a
iketoke n'arụ Kraịst. Ọ bụ ezie na anyị ọtụtụ, anyị bụ otu arụ, n'ihi na anyị niile na-eketa oke n'otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, ị na-ebu mmehie nke ụwa a. Mere anyị ebere. Nwa atụrụ Chineke, ị na-ebu mmehie nke ụwa a. Mere anyị ebere. Nwa atụrụ Chineke, ị na-ebu mmehie nke ụwa a. Nye anyị udo gị. Ekpere obi dị umeala ka anyị niile sị, azụbanye ụkwụ ibe na tebụl nke gị, onye nwe anyị, onye ebere, dịka tụkwasịrị obi n'ezi omume onwe anyị, ma anyị tụkwasịrị obi n'otu ebere okwu gị, ekwesị itoto gị riri nri n'okpuru tebụl gị, gị bụ otu onye nwe anyị ahụ n'ihu m ebere mgbe niile. Ihe dị nsọ maka ndị dị nsọ. Ọ bụrụ onye ọbụla dị nsọ, ya bịa. Ọ bụrụ na ọ dịghị nsọ, ya chegharịa. Naanị otu onye dị nsọ, otu onye nwe anyị Jizọs Kraịst, na otu onye Chineke bụ na ka ngọzi dịrị ya ruo mgbe ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst debe gị na ndụ gị.
Ka anyị kpere Chineke. Nna nke mmadụ niile, anyị na-enye gị ekele na otuto onye na mgbe anyị ka nọ n'ebe dị anya izutere anyị n'ime ọkpara gị wekpọlọta anyị n'ụlọ site n'inwudekwa ndụ ọzọ. Ọ kwụwara ya mara mekwara ọnụ ụzọ ahụ nke na-eduba n'otuto wee ka anyị niile bụ ndị keta na arụ Kraịst soro ya dị ndụ nke mbilite n'ọnwụ ya, ka anyị na ndị na-aṅụ n'ime iko ya wetara ndị ọzọ ndụ, ka anyị na ụmụ gị niile wee nwere onwe anyị, ka ndị bi n'ụwa dum wee dị ndụ naanị iche aha gị site na Jizọs Kraịst bụ Onyenwe anyị. Amen. Biko dịka anyị na-eme kwa izu, anyị ga-abịa ugbu a bịa kelee Chineke ekele, tere Chineke egwu. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Anyị ekele gị na Chineke, mma dịrị gị eze ime na anyị ekele gị na onye na-eme mma, anyị ekele gị papa ime na mma dịrị gị eze onye na-eme mma, anyị ekele gị papa ime na
tiwere ya Hosanna, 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 onye ọbụla tiwere. Hosanna, Hosanna. Amen. Ka anyị kpere Chineke. Were ohere a chetara Chineke. Ị na-akwụkwọ nsọ si ngwa gị, unu ndị na-echetara Jehova ihe unu ederela jụụ. Chetara Chineke. Ihe ahụ na-emezube na ndụ gị. Si anyị ga another chance, second chance, God of second chance. This is your chance. Chetara Chineke, si ya mezuo ya. Ọ dịghị agharịpụ ndị ya. Ọ sị gị bịaruo ya nso, ọ ga-abịarukwa gị nso. Chetara Chineke ihe ahụ na-emezube. Ihe ahụ na-emezube na ndụ gị. Ihe rụrụ mmadụ ahụ omume Chukwu na-eme ya tinye jara. Ọ naghị akwụsị n'ụzọ, ebighị ebi bụ aha ya. Chetara Chineke. Mama ihe ọ bụ onye na-eme ụzọ n'ebe ụzọ na-adịghị. Ọ bụ onye na-echeta onye chefuru echefu. Ọ bụ onye na-amụnye oriọna n'ime ọchịchịrị. Ọ bụ onye na-enye divine approval ya gba mmadụ gharị. Ọ bụ onye na-achụ onye nke Chineke. Ọ bụ onye ahụ bụ onye na-eme ahụike wee bụrụ uwe wee nye ndị tụkwasịrị ya obi. Ọ bụ onye na-eme ka ọchị, obi ụtọ na-aghasara ndị a dịka mkpụrụ onye ubi. Ọ bụkwa Chineke nke mgbe ochie, ọ bụkwa Chineke bụ olileanya anyị taa. Chetara Chineke n'ihi na ọ dịghị agbanwe. Ekpere anyị bụ n'aha Jizọs Kraịst. Amen. Otuto niile gara gị ezi Chineke. N'ihi ịdịrị anyị mma, n'ihi obiọma gị, n'ihi obi amara gị n'ebe anyị bụ ma gị nọ. Onye nwe anyị na-ekele gị n'ịnọnyere n'ofufu a site na mmalite ruo n'oge a. Na-ekelekwa gị n'ihi okwu nsọ gị. Gị na-echeta anyị n'ohere ka dịrị anyị. Onye nwe anyị gị onye na-adịghị arapụ ndị gị n'ụzọ. Anyị tụkwasị obi na ị gaghị arapụ anyị n'ụzọ. Ụzọ niile ọbụla anyị si wee rie mperi n'ime ije ozi na ọkpụkpọ oke ịkpọrọ anyị, Chineke na ebere gị biko gbaghara anyị n'aha Jizọs. Nye anyị ike, nye anyị ume, dịka nna, dịka nne, dịka nwa, n'ime ezinụlọ ahụ ịkụrụ anyị dịka mkpụrụ n'ime ya. N'ebe anyị na-alụ ọrụ, n'ebe anyị na-eje ozi, n'ime nzukọ a, ka anyị bụ ndị a ga-achọpụta na ha riri mperi, kama ka abụdị gị na-emezu ọchịchị ọma na nzube gị n'ebe anyị nọ. Onye nwe anyị nye anyị ike eji abụ ụmụ Chineke. Nyekwa anyị ike eji emeri. Kwekwa onye nwe anyị ka n'ime ije ozi anyị niile ka anyị were ọṅụ na obi ụtọ na nsọpụrụ wee na-eje ya. Gị onye na-akwụghachi, anyị maara na ị ga-akwụghachi mgbe oge awa ruru. Na nrọ ekele ezi Chineke, anyị na-arụ ije ozi anyị n'ime izu a. Were ndụ anyị na ihe na-edi n'ime anyị bụ ibe n'aka gị na ị ga-abụrụ anyị Chineke. A sịkwa na ihe nlomi ọbụla nọ n'ụzọ anyị, Chineke ị ga-elomi ya n'aha Jizọs. Ajọ mmụọ na ajọ mmadụ nke ga-eguzo n'ụzọ ọbụla, iwetara ya ọdịda, iwetara ya mbibi, iwetara ya anya mmiri. Chineke guzo na ebube gị, wezụga ya n'iru anyị, wezụga na ndụ anyị, ka njem anyị n'izu a gaa were n'aha Jizọs. Enwe ndị n'ime anyị Jehova nọ n'ime ụlọ a na-achọ mbite aka ọma gị, Chineke ọ gị ji godo ndụ niile. Onye nwe anyị setịpụ aka ebere gị, setịpụ aka amara gị n'ebe mmadụ dị otu a dị, gbaghe ihe ha gbachiri agbachi. Onye nwe asịkwa na enwe ndị loro elo dịka e nyere azụ ahụ iwu ka ọ mgbupụ Jona. Otu aka na-asị ka ha bụ ndị ekechiri ọnọdụ ezinụlọ ha, ndị ekechiri ịmụ nwa ha, ndị ekechiri ịlụ di ha, ndị ekechiri ụtọ nke ndụ ha, ndị ekechiri n'ebe ihe ụlọ ha dị, ma n'obodo a ma n'obodo anyị si mepụta. Onye nwe anyị n'ike nke ebube gị ka ha bụ ndị agbụpụrụ agbụpụ n'ime ụbọchị taa n'aha Jizọs Kraịst. Imeela nara ekele n'ihi Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Si n'ebe nsọ nke ala n'udo, ṅụrie ọṅụ n'ime ọṅụ nke onye nwe anyị na-enye. Nwee okwukwe na Chineke gị bụ Chineke. Ọ dịghị ada mba, ike adịghị agwụ ya. Ị na-enwe nchekwube, ọ
ọ ga-eduru gị n'isi njem gị. Ka ngọzi Chineke pụrụ ime ihe niile bụ Chineke Nna, Chineke Ọkpara na Chineke Mmụọ Nsọ dị n'etiti unu, dị n'ezinụlọ unu, na ọbịa nke dị n'ọnụ ụzọ ámá unu, ugbu a ruo mgbe niile ebighị ebi. Anyị ga-eweta ofe nri anyị n'ụtụtụ a na njedebe site n'ịbụ abụ 209, hymn number 209. Anyị kpere Chineke. Ekele niile gara gị ezi Chineke n'ịnọnyere anyị site na mmalite ofufe a ruo na nchịkọta ya. Ekele dịrị gị onye nwe anyị n'ihi na idubatara anyị n'ime izu ọhụrụ nke malitere n'ime gị. Duru anyị jee njem anyị niile n'izu a n'ọdịmma. Onye nwe anyị, mgbe anyị na-eje, ị ga-eburu ụzọ. Onye nwe anyị, ị ga-ekpere azụ. Ị ga-abụkwara anyị Chineke n'ụtụtụ. Ị ga-abụrụ anyị Chineke n'ehihie. Ị ga-abụrụ anyị Chineke n'anyasị. Ije anyị n'izu onye nwe anyị ga-aga werere. Enwere ihe ọbụla bụ onye nọ ezube iji wee tie ịga ọgbaghara n'ime ndụ na n'ime ezinụlọ anyị. Anyị na-eguzo n'aha ọkpara gị Jizọs wee na-enye iwu na ọ gaghị adị ire n'aha Jizọs. Gọzie anyị n'ihu ọlụ, gọzie anyị n'ịgba mbọ niile, gọzie anyị na amamihe na nghọta, ndị na-eje ọlụ, ndị na-eje akwụkwọ, ka izu a gara anyị nke ọma. Kwekwa ka mgbe izu a ga-abịa na nchịkọ ka anyị ji ọṅụ bịa n'ụlọ gị, ịbịa sọpụrụ gị, bịa nyekwa gị ekele n'ihe i mere. Otuto dịrị gị, gị onye ga-agọzi anyị wee karịa nke a, n'ihi Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu.
gave his life for us. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He loves the little children. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah. He gives us joy each day. Hallelujah. What manner of man is Jesus? Hallelujah.
King of Kings. King Jesus is the Lord of Lords. King Jesus is the King of Kings. King Jesus is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. He is the King of Kings. Jesus is the Lord of Lords, Savior of the whole world. He is worthy to be worshipped and to be praised. You need to worship Him, my dear brothers and sisters. Brethren, follow me to worship Him, for He is your King and also the King of Kings. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Messiah is the King of Kings. Messiah is the Lord of Lords. Hallelujah. Hallelujah. Hallelujah.
people, listen. The wages of sin is death, thus said the Bible. The sin of fearfulness, unbelieving of the word of God, adultery, fornication, and abortion. God sees them, you know. Cheating, murder, lying, bribery, and corruption that has failed and polluted our land today. Idol worship in the modern ways today. Dancing and the pride of life therein. Among thieves, you are included. Please, God is warning you right now to repent. Others think their self-righteousness can save them, but only accept Jesus. Call him into your life. He will set you free, and you will be free indeed. Please, you do it, and make sure you make it right now. Oh, what a blessing if you come to Jesus. He died for you. He came to save you. He came to set you free from Satan's bondage. Will you deny and have eternal life? This is your time. Confess your sins now. He set you free and give you pardon. Your words cannot set you free if not Jesus. Oh, sinners, come and have eternal life. This is your time. Confess your sins now. He set you free.